Manelo no come na ndo ka fo ka so na iko chiko so na ibe gbenio kosego iko chiko kenelu itigbo mawide makwari ngozi geshi n'enigwe bịa n'enu nke dugwu aka Joseph aro wudime oya mgbanu ugbo nke eji m ọdị n'aka ike chikwa eze eji m ọdị n'aka udede maka ya egbune m isha na ọ na-akwụrụ tụka ka mgbọnụ mpaghara kara oche eji m ọdị n'aka aja anụ gbara agada etuo ya ekpekene anụ sifụrụ aka etuo ya ugwu isha na-ekene ngụ ọkwa na oho ugbo egbe chebere anyị na-echi n'obodo eche were ejije mere aghachi chitara ewu na ọkụkọ anyị dere ji m oge nzu n'aka jiri ọdị n'aka ije na-ebịa ọtọ dị nke bịa ọtọ dị n'ọbụ ya yi mgbe awakwara eze bụrụ mgbe ekere na-erukwe ma na-ekwuta ya n'ụkwụtara jụkwụtara ya jekwadire ha na ujedire ha na ụha eze biko bịa ala idoro nyekwa ya ọkpa nta emegbukwa ọbụla nke Chineke n'aha Jesu Kristo ekele anyị ụzọ dị n'ọrụ aja ome nganga soro ọ dị n'ọrụ asị na wene nta ekekwe dị ka ekele akwụkwọ na ọ karịworo isi anụ biko anyị ga nọkwa n'ekpere anyị dịgbu oge ndị n'aka biko bịa ala ridororo ngụ na oyi isizọkwa oriri ayachi tagbuo ogwugwu na abụghị ite ma mgbe o buwere ụra ebukwere m ihe egburu ike ka ọ na-ahịje ụwa ọtụ n'ahịa ọ bụ mana ọnwa ndị ihe ji ahịa ekene ndị ụka Chineke kpọrọ ndị omenala ịkpọta wepụ na aka na ihe nna ya na-akọ n'uju nwerichi ekene na-ekpere m onye ma echi
Lójúkọ̀ kà ní ìṣì pẹ́lú ndé mẹ́ta ní olóògbé ọdún akíndídẹ́ntì wọ́n máa láti ndégbọ́ ìyàwó gúgú mẹ́rin ní ẹ máa rí èjì ẹ̀yìn gbọ́nlé nípò nínú fóònù. Iya! Ajibay! Okubu! Oh! Limba the baby.
onye mere aja emenekwe ajazi m ihe abalị be ya gaya babụ ihe nwụọ ma chichirichi ikuku nwere isi okere ndị ka ọ harụwere okere were isi m BCD2 1 2 3 4 BCD2 take the defense. Yeah. Okay, yes, school. Yeah. Oh, no, I like to go to university. Ikuku. Hey. Adonye na-agada dị ọrụ ire ya kpụtara onye mechi anyị na-eje ebe tọkị na mgbada anyị zọkwara tọkị ọkpa anyị eme ma wụwa ntị o weta ọ jidere na efere anyị akụ ahụ na bido n'isi ọkụ ka agọdo okwu ahụ ikwe ekwe oyi Here, over there, one out. Come on out. Ya bụ ọkụ. Ụlọ ọkụ anyị na-akịta. Maka na ọ dị mgbe ihe achịkwa ihe aba dijital a na-ozi na analog. Ụlọ ebe jiri dijital ahụ. Dijital ahụ atịghara ya n'ime. Makwa ebe dijital gba akwụkwọ ọzọ na-abịakwa mberu. Akwa no woli ebe me na ka kitaka. Obu lo ga no, Diko. Ya bo ma ka me ka. Ani me nke mmeri ya, obu ta ye mi ye. Ele kwa. Ya. Ele le ku. O mo le ku ya. Ele le ku. Ele ku. E ku ku ku. Imene kwa wopu dị kwa ma kwa nna gị bịara goro were owe dị ime wọ́n ń kàbọ̀ láyé ń bò bá náà ń bàdà àìsàn òkú ọba má kà yé yí tẹ́. Ó jẹ báàbò. Ó jẹ báàbò. Ó bọ́ tó kó náà ẹ̀ má sọ. Yámẹ̀. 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 Order. O check pocket no nota. Order. O check pocket no 10,000 bob. Order ni mo ti pa ni. Aje ka ku e. Ya bo ko ne ko 1,000 ya tewe. Namesake. Order. Get go see get so ya. Okay, maybe na home. I said look one. Ọnọdụ anaghị ike na-ewe ntị ma aka na-eji ewere eji ma No, there's no 500. You go di ye ya. ya ka na mgbe ahụ gị ịma na anyị na-eje na mgbada anyị zọkwa ọba bedọ anyị eyigotekwa ọnụ
Eji na oyibo bịala ala mfa. Ọma menete. Isi. Elani Igbo. Ọma mme. Amechi. I'm not complaining. Keep here, keep Kenti. I'm a baby. Look at my son, Mark about it. It's okay. Chineke bịara ihe ngozi
ọmụrụ tọkị bọị denu nkorobe Talking bomb time. Moving on, mama. tọkị bịawa karị na-ebụrụ m akụkọ na-eji m ọjị n'aka ọya wụ na agbara n'ọwa une ya ọwa ndụrụ gwa ya ebe nda narị ejiri ya Mama, you could buy too much. Your man now. ime nne Anọ m. chiamachi ịdara ụlọ gị Wow! Omenugwo. Omenugwo. asị m onye mara nke a na-akụziri oshọrụ berichad ugbu achịrị mbọ n'agha agwara m gị ndị ere ahịachi na-agbagote tọkịbọ tọkị eji m ọjị n'aka ọ bịara m ụnụ nkorobe nna m tara tọkị achọrọ m ngodokwa ahụ na-ebido ma nwụchi ọsọ adịlarị n'ọka ọrụ maka na ịbụ onye ọrụ okporo ọhụdụ na amaune ha n'ọnụ dosafu wero widi mehụ Dike na adị. Wow! Mmanekwu ihe ka ihe ogologo Onye dị ogologo ka. Oh, papa m. Joseph mere Emmanuel bụ isi dị ogologo. dọkịbọ ndị ka n'ihi maka nna m tara gị n'ebe anyị nọ n'ụkwụ ka eru na ọ dị okwe On apple, on apple block. anyị gọga n'ọjị ọkwa na ahụ ha gbapụta ọsọ mbaru na ya ga-anarị ya egbe ndị ndị emu ugwu na achọrọ m achọ ha eje eme nganga timahụ nta ụzọkwara ya ọba nwantịnta ya eyiwe ebe a ma echi ewuru m kara ọha na mmawụrụ maka ọnụ m na-agba ọgaranya otu m onye jikwa akwụkwọ debe na akwụkwọ onye ụlọ na-atekwa ya kakwa ụlọ ekwotekwesịrị awụchi m na ha ka m ode n'ebubo dịbe ji mere m nne m agwọcha ọgwụ n'ụka ọkụ egbu mụ na gbakwara aka were ibe anọ ọ na-akwa gbarụ n'ebugboro n'ọgwụ mere nganga tiwe ma Emmanuel dị ya ekpe. Ọ mkpu me ndị eje ọgụ. nchi tagbuo mmadụ mgbe chee mmanụ adịkwa m n'ebe na ịma okwe mana ọkpụ une na a na-eti ya n'ugbo bụ ka ya ke m uwe ntịntị biko bịa ala ije na ndekwe m okuta azụmahịa Udo dị. eze biko bịa ọla eze n'ahịa eke ihe ise na ọ na-akwụrụ mgbugbo mgbago biko na-ekwe ibere mụ na anụ eto ekwe etechetegbu na-ekwe anyị mgbe ahụ agwara chebụ nekwa anyị chekwa anyị ochiche echere abụ na-akwara ọhụrụ abụrụ mgbe na-ekwe na ndị ahụrụ anaghị eze ha ya kene uchichi mụta mmadụ na-ekiri ewa echuchu eke oroma dị n'ụtụtụ chewere echere ene a na-ekene ngisi akwa ka alafekwere ote na amụrụwabiado ọkwa nyara ote na tedere ka ebukwere m Joseph ji lama eze ya ọmụta chita Emmanuel. chugo bụrụ ugo nzi n'ihu Flavor from my little thing.
Osi ike kene imetụrụ mmadụ na-adị m mma ịtụrụ nge maka dị ọdụ agodi ayịkọkwa ọja ahụ ebido n'isi osi ike kene ọkụkọ ị na-akụrụ mgbere ahụ dịkwa ha niile mma hapụkọ okerie gị mgbe ịmatọta mbe na-ekeje wụrụ otenedere mmiri lacha ọ dị ya jiri karịa ka mụ na ụzụ ntị ike bịara ketara mgbago n'obodo nta ọcha karịala bịara jie na ya ụzụ ntị ike wee ochi mbiko bi ha ala ya nta nwanne onye ji ntị ya ekwe m ntị were ogogo mekwe m ihe maghị etirie ha ma na-enegbu ụmụ n'ugwu ntị adịghị okenye biko na ha ji ma ọ dị n'aka ibere a na-erukwe ma isi a na-anakwuru ngwugbo biko ka o jeziri ojere arọ nata ụgwọ ya ugbo egbe be anyị ịbịa ichebe anyị na-achị ọkwa nna oho echi ewere efufe mere aghachi bịachichara ewu na ọkụ ka anyị ugbo egbe ha kene gị anụ obodo mgbara ọgwụ na-ekenu nke ọ na-adị n'ọwa n'ime obodo ụgba ebukwere m ihe ejebe n'mgbada na mgbagote ịgbagotekwa ukwu iwu mgboko ịgbadatakwa na mgboko iwu mmiri n'anya ebukwere ma na eze bụ na ego ọkwa echere igbo ka awụsa Canada civil aka eto ugwu ebere mmanụ nwaanyị tiri mgbe igbo bechoso ngịga ya ojigi na ha ikwu mgbe ọkpọtara eze biko na ha dị ma ọ dị n'aka anyị wekwara aka nwata ya ihe wekwara aka ọgaranya nata anyị anyị wekwara ọnụ nwata rọrọ ihe iwere ntị ọgaranya ka na-eji ndị wekwara aka ọgaranya na-ere anyị n'aha dị otu iso efure Mrs. Ayina Nama, would you love with Janama? I said, what you buy? Oh, quick walk, Bob. Mrs. Ayina Nama, would you love with Janama? I said, not what you buy. Tell
Turkey boy. Imene sikuzi mi dance bubu. Swallow was going to Tador. Patalungu ikejewe tenintinu. Owori hete na po. Imaneje kweje ukuta na dobu bazi. Anakwa afwa ukuta dobu bazi. Owo nukweke boshi ukuta na abuzo jiru. Owo efo na abuzo. Owo efo na abuzo. Yakon stand musu. Ibobo. Ya dịkwara unu mmanụ ụgbọrọ agbanatọkwa ego wote n'ụlọ ya ahụ ya ihe na-abụ m eso na-eje n'obodo ndị nkụzi na-agwụ Emmanuel Egenekwe Kisu wale mawe. Kado. Wọ́ọ̀yà ọ̀nà ẹ̀bùdó ọ̀nàkwà n'ube. Mmiri ebudo ya ọnọ. Mmiri ebudo ịnọkwa. Kụrụ oburu dere ọgbọrọ ọchịcha ịmakwa. Adịkwa m n'ebu. Ọmụkiriwe nsọ, ọmụkiriwe gba ịpara gọvanọ. Irugwokwe mataniti n'mgberebe. Ogboro ihe nchọrọ ịkọwara ọha. I know. Dike na aji. Gawa. Ụzọ otu ike. Ọka mma be na ana m ejari wote ego chi ya. Ụbịa n'iwu ya ha bụ ọkụ fọwa ego ka ọka fọwa ego gharịgharị. Worideje bụ tashi na mmiri ọnụ gwere ọ bụrụ akụkọ ndị ada na-akọ. Also, I have a 419 itekwa nna ya ji mgbadana Abraham gajekwa ụsọ mụ na nna ya egbugogbo Turkey boy. Turkey boy. Ndị ka n'ihi maka Turkey ga-ehere ọdụkwa n'ime maka na ndị ụka ga-akọwara ya akụkọ. Worishi na o wuru ka o siri datịwa ime na-eji njọ
nsi hacha nkịtịcha ejere m ọzọ ụbọchị nkwado oriri ndị ka nwatakịrị agbụrụ oke ma na-agwa m udo dị anọ m ụmụ nwa bụ ụfọdụ si na-agụ ọfọ ọgwụ mmiri na-elele wud akwụla egwu gwa ya ọgwụ nkịtị na-azụ na-achụ ude ụmụ nwa anọ m anọ m ihe mụ na ahụ dere mmanụ ụtụtụ soru gwenu mgbede anyị ite udo dị ndị onye na-eke m ama abịa anọ m obi na-aga abịa m mmiri ebudo ya nọ ọ ga-anata m mgbe ihe ọbụla ejere mba m ọkwa ọgwụgwụ n'ebe a na-ekiri mọmọ anụmọkwe gbara anyị nara ọkwa m gwara ya agwa ọkwa ọgwụgwụ n'ebe a na-ekiri mọmọ weruru onwe ọchịchị ọzọ gbafuo anyị kiri ọrụ ụbọchị ngwadebe gote egbe n'ọcha ha ga-eji ma mara ọzọ ha na ndeke mbe ha kpụrụ ohu mmiri amicha ọka ọ dị ụbọchị ọrụ ọ ga-abụ nne ebe ọ bụ agbara ihe ọsọ agịchikwa ime ka na-ebukwe ya ka ihe ọ na-arụ n'Enugwu bụ esere ahụchia bụcha kacha ọmụbụ obere okiriwe ọmụbụ ekiri na-ekiri ma mbọ dike mgbe ma eji jog ọcha chukwuere n'ahụ ugo nwata amụrụ na-eji njọ igwe chukwuwe na-ahụ ugo were gbata mecha ya omenugbo ọ dịka anyị eju o nwere ụbọchị anyị ji eje ihe ebe ya mmadụ enwe n'iburu mgbe ụfọdụ si na-aga ọwa ga-ebu anebe ọyụ ka o si bụ ọwụ nnukwu anyere mgbe unu kwanyere mgbe o ji eje mmadụ alapụtara kwa ma gwa m anọ ubere gị unu wa mmadụ kwụrụ ọtọ na-ekweghị na mpi ji ezuo mpi okechi mpi kama mpi dụọ na ya ka igbo kwere achịcha echekporo ndị na
Ya dịrị Ebe ahụ. ọ na-eji eri achịcha echegbu rie nke agwọrọ agwọ. akpọkara m relax Evoto. mụ a eribekwe m abịa ji aṅụ m onye abịa bụ ebe Ndị odogwu ebu ude kene ngige ego. ngwa Ọka ịbọ ndekwe m ego ta iji ego so m anya. Iyọrọ bụ ndị m ụka na bayi ga-edekwe ya. Eze Chitoku ka ọjọọ. Adam ka ọwa na-egbu oji nke ọ na-egbu. Ebukwere m ihe egwu. Wahire tekwere opu m regeji shigburu eshigbu. Ọ ga-agba n'ọnụ gbanyị. Deme. Imene. O. Ihe nwa agbanagharị maka na akwadoro m akwado igotere. Abụmene. Ịma na mechi bịara paro ogbenedowe. Wuru kuo tikuo amagana. Eye ego. Abụmene. Abụmene ya. Valentine wene ho. Ewuru m wahara ọwụ idime. Ọnọ. enwere mgbe ndị ụmụaka akpịakwa iri ya achị n'ọnụ ma ewere akwụkwọ osisi obe a na-abịa aghara ebe ahụ ọzọ ana m ata ebe Abagbo oyibo adugbo. Bekee dị. Onye ajiri ekwe katikizm na anụmanụ a. A na-emele confession. Hey! Ntụpụ ekwe dị eri ego ahụ mee. Ọgịrị ewutara m. Mama na hụrụ ụbọchị itoye na suwe m n'uguchi. Ha! Ọbịa. Nwa Basiru wenu. Nwa Basiru. Dịka na ihe Basiru. Ana m eto na maka ugbo ka aja Chukwu echezona m. Nnọka ndụọnụ m ihe a na-eti m n'etiti ọka m bụ otenebụrụ adị ụmụaka a na-etekwu ọka m bụ otenebụrụ abịa ụmụaka a na-etekwu ụwa Osi otene ọmụ bla. obere okiriwe ọmụba na-eti ụdụ meme Dudu wa na ewo. Ikemba. ọnụ ebula bụla m nkwari ọkụ ọsata akwụkwọ ego ọ ghara ihe m ka nta m Anụmanụ ozi. Ọ dị mmụta ya na onwe ya chere ya na